ụmụ Igbo mma mmanụ ụmụ Igbo ekene eme unu ọmụ anwụ Igbo agbalanze unu amara ka nsị kwado ife mụbụ Igbo agbalanze kwụrụ ya bụ egbe bere ugo bere nwanza bekwere nke si ibi ebe na nkụkwa ya ụmụ Igbo agwara m na ọmụ bụ aka ji ọfụ Igbo n'ikwu eziokwu ma ọ bụ papa Igbo na-ekwu okwu ị na-ege ntị obi ga-adịkwazị mma ma ịgbasa ife onyonyo a maka nchọkọ ọtụtụ ndị dibịa na ndị na-apụtakwa apụtafa ife dị otu idekwazi efe bụ uche obi gị n'ife dị otu ife onyonyo na-afọ ife ebe a bụ ife onyonyo nwanne anyị nwoke arụsị ego eze obi ịma na asị na afụ ma ekwuru ọ na-egbu okenye ekwukwa anụ ma anụrụ na-egbu nwatakịrị eze obi bụ obere nwanne m nwoke ntọrọ atọ ya mere m ji agbazie onu eze obi enwere ife onyonyo ezitefara m nwa dibịa mee maka gị o mego ya mgboro nemo na ezitere m ya ife nji wee mee ife onyonyo a bụ na chọrọ m ka ị kpọọ nwa dibịa afa kwuwe maka ya ọtụtụ ụmụ dibịa apụtagoju n'iru akwụkwọ anyị na-eche ka anyị mara ife anyị ga-eme ndị nke juru eju anyị achọrọzi ndị ọfọ dị na-apụta maka na kemgbe ndị dibịa na ndị isi ụka nọ n'iru akwụkwọ ọ nsogbu ka karịzi n'iru akwụkwọ ndị nchọ ka anyị na-afụ n'iru akwụkwọ bụ ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ maka na mkpọrọgwụ na mkpa akwụkwọ Chukwu kere eke fa niile nwechara ife ọ na-alụ ọtụtụ n'ime anyị amara ife fa na-alụ o ife nji wee chọ ka ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ ka fa na-apụta bịa na-akọwara anyị ife dị otu a maka enwe ụmụ kịrịkịrị ọhịa na-egbu ndị be anyị mkpọrọgwụ na mkpa akwụkwọ ga-agwọnwụ mana ebe nsogbu nọ wee dị taa enwere ọzọ onye na-akụzi maka mkpọrọgwụ na mkpa akwụkwọ ife onye ọbụla na-ekwuzi okwu ọgwụ mba ọ bụrụ ka ndị nna nna anyị fasi wee mịa eze obi ka m ji wee sị gị nwa dibịa na-agba afa gị agba n'afịa lapịa ka ọ nọrọ ebe ọrụ maka na ịgba afịa ọchakapụta eju ebe niile ị na-aghọta wee werekwa ohere a wee na-eche ka e were ozi a ka ezijeru nwanne m nwoke Ogejaik okongwu dibịa unu ka bụ ụmụaka m tọrọ atọ na-egenụ ntị unu ga-akwụsị ka unu si agbanye ndị dibịa n'ọkụ amarọ m oge erugo ka unu ga na-akpọtara anyị ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ ya na ndị ma omenala Igbo ka o si wee dị ka fa na-abịa n'iru akwụkwọ na-ezi ozi maka ndị be anyị na-anụrụ ọ bụrụ mgbe ọbụla ndị dibịa ka ezi maka ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ bụ ife Chukwu okike abịa ma ji aka ya wee yibe unu na-anya unu afụ na obere nwanne anyị nwoke akwa ọkụkọ na o bututugo obere onye mezi oje eji ike apụta ekwu chọọ o bututugo obere otu a ka m si wee chọ ka ọ dị ndị m chọrọ ịdị na-afụ n'iru akwụkwọ nke ikpeazụ bụ ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ ndị omenala maka na o doro m anya na ndị dị otu abịa na-akụzi ife na anyị ga na-amụta ife anyị na-amarọ mana nke ọgwụ a ọ karịgo n'iru akwụkwọ na na-aghọta ife m na-akọwa wee were ohere a wee na-agwa okongwu dibịa ya na Ogejaik jeenụ chọba ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ unu ga na-akpọpụtara anyị n'iru akwụkwọ unu akpọpụtazara anyị ndị dibịa n'iru akwụkwọ kpọpụtara na anyị ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ ndị ga-akụziri anyị ife anyị na-amarọ maka enwegasịrị ụmụ mperi anyị na-erite atagosi maka na anyị amara anya mkpọrọgwụ na mkpa akwụkwọ mara ife ọ na-alụ ya ka m ji wee chọọ ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ n'iru akwụkwọ achọrọzi m ndị dibịa na ndị isi ụka arụsị ego eze obi achọrọ m ka itinye n'ife nwatakịrị dibịa na-ekwu maka gị maka itinyekwa ọnụ ịma na ị chọrọ ka iru akwụkwọ jụọ oyi ụmụ Igbo enwe ebe nkwu nna kwuturu na gbazie m unu mara amacha ife niile amacha mana achọrọzi m ndị dibịa na ndị isi ụka na iru akwụkwọ ka ọ kabesọ ndị nke nọ anọ ndị nchọkịta bụ ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ ya na ndị omenala ndị ga na-akụziri anyị ife otu o si wee dị n'oge gboo ụmụ Igbo ọkwa nke ọla m n'ọnụ ka emesịa nụ